eribolo ojukwu arịrị erigbole na yo thank you arịrị erigbole ojukwu nyere na ya aka isi ekpole yo nwunye m arịrị erigbole ojukwu arịrị erigbole na yo 20 naira ka oke iburu nwaanyị ahụ tegara n'anyị nga ji otochi anyị ihu kọkọkọ arịrị erigbole ojukwu nyere na ya aka isi ekpole yo isi ekpole nwunye m anya apịala nwunye m isi ekpole yo nyere na ya aka nyere na onye isi bụ ọ na-akụ erigbole ojukwu amusi na ibi n'umulie akwa ngoso nya ai no n'ulie wa amusi gi so mo wash ohuna nya ho eche dem so ohuna ai makatuku kama na amuru nwoke me ya bu ko shiri ngwongwo na eje akwa aja nwoke na wuri onye shi nda amusi ihe wo onye otu ndị ogbeni isi wo ogbeni amuna no mo jire ko chesi wo kanambra amara na mi ho chori ime ya la wulu ha ya were go tara aja asem arụsị no nga ha n'elu arụsị ha ọhịa ọsọ ga were go ga tọra machi onye mere na ọwụ mpango mere ọwụ nna mere na onye ọdọ ga-esisi dị ya na awụda nwoke amụsị na ebi n'ụlọ monitoring demons ofe ewe onye chọọchị ya wụ bishọp ya wụ dikin ya wụ ala ili ọwụ ọnwụ ike ọwụ egbe elu lekwe mgbe ogo gosi n'ihe ọwụ ekwega m oyoyo n'ime Chineke atịga m lekwe m na nwerie mkpu anọ m n'ọlụ ka nwerie mkpu na-asị Chineke ịgbalịala ilele m anya n'ezuru ihu kwadoro aka na uche ọwụwa ndị mmụọ kpọrọ ọkụ Chineke gbukwe ọ nwere ga-ajị m gị na-ajị m ụjọ atọ m ụkwụrụrụta ụjọ na-atụ m ụjọ atọ ya ele m ahụ onye kegiri ihe ị ga-anwụ ọnwụ ike okwebe mgbe gị na-amapụ papa ịnwụ mmiri si ịnwụ Okongo. Naga me gosu rime ja bomo Okongo. Anari simberi. Mma. Mma no mu Okongo.